aja wee bute ego. Nwoke ga-achụ aja, nwoke ga-achụ aja wee gbasi ike. Nwoke ga-achụ aja, nwoke ga-achụ aja wee bute ego. Nwoke ga-achụ aja, nwoke ga-achụ aja wee gbasi ike. Nwoke ga-achụ aja o, nwoke ga-achụ aja o, nwoke ga-achụ aja wee bute ego. Nwoke ga-achụ aja wee bute ego. Na bụ okwu mbịalụ ka m kọwalụ ụmụ Igbo. Ịbụ nwoke adịrịzi, ọ dịrịzi ma kolikoli ụmụ Igbo banye o, nwoke ga-achụ aja. Ịbụ nwoke n'elu ụwa, ọ dịrịzi o, tupu nwoke agbasi ike o, ị ga na-achụkwa aja o, ị ga na-enyekwa onyinye o, ụmụ Igbo banye o, dalụ ọnụ meke n'ọnụ. Onye chụrụ aja o, onye na-achụ aja na-analị ngozi n'aka mbịala ka nkọwalụ ụmụ Igbo. Ife ọbụla ị na-eme n'ụwa o, ị ga na-achụkwa aja o, ka ọnwa ị gazi elu gị, ka ife nwa ị ga-ale gị nke ọma o, ka ị wee bute ego. Ọkwa enyejuo dibịa bụ ọbụọ mgbọrọgwụ na aja ọfịa o, ị ga na-achụkwa aja nwanne m wee alele. Eto dike na nke omeli mbụ, ike adị ya o, ike adịghị m ọzọ, alele egbuo m o. Okokoko, Nwoke ga-achụ aja, yokokokoko, nwoke ga-achụ aja wee bute ego. nwoke ga-achụ aja wee bute ego. Nwoke ga-achụ aja, nwoke ga-achụ aja wee gbasi ike. nwoke ga-achụ aja wee gbasi ike. nwoke ga-achụ aja wee bụrụ odogwu. Nwoke ga-achụ aja, Yokokokoko, nwoke ga-achụ aja wee bute ego. ịghọta egwu m ọbala egwu. Nwoke ga-achụ aja, ịghọta egwu m ọdịle gị na nwoke ga-achụ aja wee gbasi ike. ụdịkarị Elaịja o, Elaịja chụrụ aja n'ime akwụkwọ nsọ n'ala ngozi. Elaịja chụrụ aja n'ime akwụkwọ nsọ, ọkpọku ochi ya o, Chukwu obi n'igwe bịanyelụ m aka o, Chukwu nwa ọbịa ma o, eze ndị eze o, nke bụ nna ndị nna. Chukwu si n'eluigwe o si n'eluigwe gbara ata o, ọ zara Elaịja ekpele. N'aka mbịalị ka m gwa ụmụ Igbo, n'ịchụ aja na dị mma, onye chụrụ aja na nalị ngozi ya. Tupu ị nweta ibe na-achọ, ị ga na-achụkwa aja, onye chụrụ aja na nalị ngozi. Onye tụfie n'ụwa o, ịtụfuo ịpụta o, na bụ ife na-ekwu ya. Nekeneni Chinedu o, Chinedu ezani o, Chinedu ọgwụgwụ ha, ime nsube niile o, nsube ka isi bienu o. Nsube na ba amale ga-ama, Magic Finger odogwu Global Limited dalụ o. Chinedu ezani bịa o, Chinedu bịa o, na mmanwụ na-akpọ gị bịali o. Ịchọba nị na nsube, ọ bụ ebe na-alụ o, Chinedu nwa ọgwụgwụ ba o, nsube na anamụ bụ nwanne o, ka ebili n'udo ụmụ Igbo. Nekene na ezi oyi mụọ, ezi oyi mụọ, Prince Ejike o, Ambassador Omiyi National Publicity Secretary of Ebonyi Movement. Prince Ejike o, Omiyi bịali o, na mmanwụ na-akpọ gị Ebonyi ka isi bịa o, ọkwa moto ka ị na-azụrụ m, abịa moto ka ị na-azụ, moto ka iji elizi nri o, alele. Ọkwa moto ka ị na-ele, ị na-aga n'okporo ụzọ n'oge rubere gị isi, Prince bịa o. Cletus Zọba o, alụsị ekwumekwu mmanwụ na-akpọ gị dalụ n'ebe nọ o. Cletus Zọba o, alụsị bịa o, ọkwa nke bụ nwanne nna m ọlịa. Cletus nwanne m, ndị aka n'ala ebili o, ka o nwee dịle gị na mma o. Nwanne papa mụrụ m o, ị ga-adịle m ndụ o, ị ga na-eje na-abata o. Nwoke ga-achụ aja o, ya bụ ife mbịalụ ka nkọwalụ unu o. Ejike Ọkọnkwọ Chibe o, onye ọrụ m obe nwanne m o. Ejike Ọkọnkwọ Chibe o,
ọgwụ ndị a ka ị na-ala ebele ka ọ nwee dịrị gị na mma o ndị a ka ị na-ala enwe ebile obi o ife na-asịa n'elu ụwa nwanne adịa na-ana ọkwa nke bụ nwanne papa m lụmụ eji ike ọkọngwọ chibia uti nwanne m uti daalụ eji ike uti nwanne m bịali o onye nwere gị na onwere ife o onye nwere gị nwere ife eji ike o eji ike ọkọngwọ bịa o ụmụ omele m ka isi bịa o n'ime ọrụ ma ba anyị o alele egbuo m o nekene na onye bụ chi o onye bụ chi o onye bụ chi gba n'ugo eke Omega Junior n'ime ọrụ ma onye bụ chi gba n'ugo Omega Junior Chairman Ọganudo ụmụ oyi niile n'ime ọrụ ma ba anyị ka Jesu tọghị m mmadụ ka mmadụ kedowe na-ebịa o chenwụba o eke ife onye ga-abụ n'elu ụwa ọkwa nya ka ọ ga-abụ mmadụ ka Edwin chenwụba eke ife onye ga-abụ the vice chairman Ọganudo ụmụ oyi niile n'ime ọrọma ihe okokoko nwoke ga-achọlela aja wee bute nwoke ga-achụ aja wee gbasi ike n'ụwa ịbụ nwoke adịrị ezi ma chaa chaa ịbụ nwoke adịrị ezi polio ịnụlịa nwoke ga-achụ aja wee gbasi ike nekene na uderike ọbalichi nwasa o ị na-abịali o Gucci money na Dubai uderike ọbalichi nwasa o ndị bụ Gucci money na Dubai onye nwere gị nwere ife o onye nwere gị na onwere ife o ebe nwere gị n'elu ụwa o gwazi ama ife na-ekwuzi o iso n'azụ m dị alọ uderike ọbalichi o alele egbuo m uderike ọbalichi nwasa onye ọrụ m Gucci money na Dubai ọkwa mụ bụ obele nwa na-eti egwu ma mgbe nwere mmarụ kolikoli o ana m eti egwu o ma mgbe nwere mmarụ ncha o alele jụọ m isi o nekene ni Monday Emeke Monday Ọzịlarị mani daalụ n'ebe nọ nekene ni Monday Emeke o Ọzịlarị mani bịa o Monday nwanne m Ọzịlarị mani daalụ iso na zamani o Monday Emeke o ụmụ ọba ka isi bịa o ụmụ ọba bebu o kwalengene ị ga na-achọkwa aja ka ị nwee bute nnukwu ego ị ga na-achọkwa aja n'ọrụ ayọrọ m obute ndị nsọ nụlịa ka o bunyezie Monday ego obute ndị nsọ bunyezie Monday ego Sunday Emeka Odili Iko Westman bịa manwụ na-akpọ gị Chukwu lụtara m Iko West nwanne m ị ga-adịle m ndụ ofu ọbala ofu elili ụmụ omele m ka isi bịa ime ọrụ m ọbịa isi m lụtela ụlọ gị Nkechi nyere nwaanyị ọma ka m na-akpọ gị nụlịa nwaanyị mara obi dị ya Boss Lady Iko West isi m kene gị ka m gaba n'ime muziam ka m jee zụta oyi m odigbo ofe ọdịle ịbụ ezi oyi aka m odigbo ofe ọdịle n'ime muziam nwange bụ akpa buleti bịa tosten na ị ga-adị ọ natalịrị ike mma abaghị na ọ karịrị akarị odogwu na Kenya ndị ilo na-eme na nkịtị onye ga-echi eze ga-echikwa eze odigbo nwanne m tosten bịa na mmanwụ na-akpọ gị odogwu nekene na Ifechukwu ife atụ odogwu alịlị egbuo m Ifechukwu ịgba atụ bịa ị ga na-achọkwa aja Ifechukwu nwanne m ekwu nwamba ọrụ maka esi ebie ndụ Ifechukwu ife atụ ekwu nwamba bịa landlord na Delta Ifechukwu ife atụ ekwu nwamba
landlord na Delta, chairman Oganudo Mmoromo n'ime Oroma. Daalụ ka nje zute ezi oyibo onye ekwele Oscar Big onye ekwele bịa na mmanwụ na-akpọ gị Oscar nwanne m onye ekwele Oscar abata n'ime obodo anyị kwa gị na-echele anyị goolu n'ime Oroma niile ka mkpọtụrụ n'ezi oyi m ka nzụta ezi oyi m onye ka eji ike Ọkọnkwọ ọkụ enibe bịa Oroma ka isi bịa onye Chimeleze na nwa ọgaranya na-eli ego ya na-enwesa anwụle onye ka eji ike ọbala tụle dibịa. Daalụ ka njụọ gị ajụjụ ajụrụ gị na-agwọzikwa ọgwụ onye ka eji ike na-agwọzikwa ọgwụ ka mbụ n'anya ọgwụ ibolu nna gị eze afụrụ m ya n'anya odogwu bolu nna ya eze onye ka eji ike Ọkọnkwọ Enibe Fido official. Daalụ Chibụzọ bịa Chibụzọ bịa Chibụzọ nwa bụ nwanne bịalie nke bụ Zeneti Money odogwu Chibụzọ onye ọ ga-adịle mma Chibụzọ ị ga na-eje na-abata Chukwu bụrụ gị ụzọ omesi oge ebele ga-azụ afọ onye na-edu onye Chibụzọ nwa bụ nwanne nwofu onye n'iyi ọrịa akụzụ ụmụnna bịa na mmanwụ na-akpọ gị Zeneti Money bịa Chibụzọ nwa bụ nwanne Zeneti Money odogwu n'Oroma landlord na Delta mmanwụ ebule gbajebe n'ime Mmụdọra odogwu ọkwa abụ m onye Oroma abụghị m onye Mmụdọra ka m bi ebi ebe onye biko na-awachi kedu onye nji bi egwu tata abụchi Okoye mmadụ abụrụ Chukwu maka onye ga-echi eze ga-etilile eze abụchi bịa mmadụ abụrụ Chukwu Okoye kpọkpọ nwanne m abụchi kpọkpọ bịa ezi oyi m ka nna kpọ mmadụ abụrụ Chukwu ike adịle m ndụ Mmụdọra ka isi bịa ụmụagụ ka isi bịa ọkwa gị na-edela anyị akwụkwọ iru anyị Mmụdọra ọkwa gị na-edela anyị akwụkwọ ụda akwụkwọ isi ma elozekwe n'ezi oyi gị Chukwu emelie Liberty n'ime mmụọ ala ọzọ Chukwu emelie JP John Paul bịa na mmanwụ na-akpọ gị bịa lie ọkwa gị na-akpọ ọkpọ ọkwa unu na-edela anyị akwụkwọ iru anyị Mmụdọra niile unu na-edela anyị akwụkwọ nwa mụla amụ ga-eto ibe ngwale ndị ụda maka ndị Mmụdọra bụ anyị Chijileji ga-ebolile ebo ịnụlịa ka ngabasị anị n'ime Oroma ka nje zụta oyi mụ Mmeze obugo ebe atụ ichie Money bịale na mmanwụ na-akpọ gị n'ebe nọ Mmeze nwanne m Mmeze obugo ife atụ n'ime Oroma Money stop nonsense inwe ego amaka mma Mmeze ị ga na-achụkwa aja wee bute ike onye chụrụ aja kwanya na-anali ngozi ezi oyi aka m odogwu jeli Kenya wee bute ego ịnụlịa Mmeze obugo ife atụ odogwu n'Oroma ichie Money stop nonsense ekene gị daalụ Nnamdi Okeke eze Nnamdi Wakidi bịa Nnamdi Wakidi odogwu na Benin Republic ebe na-achụla aka gị ka o nwee dịzie mma ịchụ aja na n'ụwa ọ na-amakwa mma onye chụla aja na anali ngozi Nnamdi Wakidi nwanne m Oroma ka isi bịa ịmala ife dị n'elu ụwa ịchụọ nnukwu aja ị ga-anata nnukwu ngozi ma ịchụọ obele aja ị nala obele ngozi ịnụlịa Nnamdi Wakidi Nnamdi Okeke eze n'ime Oroma the former SP of our time egwumejebe nụ na-aba kedu onye atọjelu na-aba egwumejebe na-aba lekene n'ezi oyi m Chisom nọ ní prince ya abakisi bịa ime abakisi bịa ụwa gị ịnụlịa Chisom nọ ní prince onye Chukwu nọ nso ụjọ adịrị ama ncha Chisom
Noni Prince igwe ego na-aba okwe mali n'elu ụwa onye na-ekwunyelu m nya ka mụ na-ekwunyelu n'ime egwu m egwu m anaba n'ụmịata kedu onye anyị ji eje ụmịata obodo eze nekeneni nke si Udoji Solomon onye obodo eze daalụ nke si na odogwu na Kenya Kenya lebilio ebe na-achụla aka gị nke si na Tall Money odogwu na Kenya onye ụmịata obodo eze ekene gị ọ bụrụ na ị na-eje ụka ị ga na-enye gị onyinye ị ga na-achụkwa aja nwee na-aya ochi gị ka o nwee melụ gị ebe na-achọ ị ga na-achụkwa aja ma ọ bụrụ na ị na-eje ụka ị ga na-achụkwa aja ka Chukwu nwee gozie gị ka o nwee melụ gị mkpa gị nụlụ ya ọ bụrụ na ị na-eje na mmiri ije nwee kpọkwu ochi gị ka o nwee nyelụ gị aka nne nwaanyị eze mmiri biko gbagotere n'ebe ị nọ alili egbuo m nne nwaanyị eze mmiri bịalio bịa butelu m ego bịa butelu m akụ na ụba o ji ekwu ego nne nwaanyị eze mmiri bịalio nne nwaanyị eze mmiri bịa ịnụlịa dogo ọ bụrụ ọrụ ugbo ka ị na-alụ ị ga na-achụkwa aja nwanne m ka o nwee gazielu gị ka ọlụ nwee gaa lega ọfụma kabụ ife na-ekwu ọ bụrụ ọrụ ugbo ka ị na-alụ chetakwa ka ị na-achụ aja nwanne m onye chụla aja na-anali ngozi ịkpata ego n'elu ụwa ọ dịrịzi chacha agbara aka achụ ego nọlịa dogwu ego ọ bụla afịa ka ị na-azụ ị ga na-achụ aja akpọba eleghele ka ọ gbaa gị ọsọ n'ebe nọ ị ga na-achụkwa aja onye chụla aja na-ebute ike ife ọ bụ na ị na-emene n'ụwa ị ga na-achụ aja ka ịkpọkwu ochi gị Chukwu obi n'igwe bịa nyezielu m aka biko bịa emelụ m ife nwee gazielu m n'aka nna ayọ gị ọ bụrụ ọrụ akwa gị na-alụ chetakwa ka ị na-achụ aja ọ bụrụ aza ka ị na-alụ ọ bụrụ ọrụ akwa gị na-alụ biko na-achụkwa aja ka Chukwu nwee bunye gị ego ka Chukwu nwee mele gị ife ọma onye ọbụla na-alụ ọrụ akwụkwọ ị ga na-achụkwa aja ka mgbara nwee na-akwụ ụgwọ ka gaisi nwee na-ele ire nwoke ga-achụ aja wee bute ego nwoke ga-achụ aja wee gbasi ike nwoke ga-achụ aja wee bute ego nwoke ga-achụ aja wee gbasi ike nekeneni Chinonso Okoye bịa Chinonso Okoye bịa le na mmanwụ na-akpọ gị Chinonso Okoye gị bụ D2 maọbụ adị na m ekene gị D2 nwanne m ikwu nne m dị na be gị Chinonso D2 bịa maọbụ adị bịa le na mmanwụ na-akpọ gị D2 bịa le maọbụ adị onye mụdọra daalụ small boy with big God isi m kenelu gị onye ngịnị a na-eme nwanne Chisom nwa John aka agbata n'ime mmụntaba anyị ikwu nne m dị na be unu ikwu nne m dị na be Chisom John aka agbata n'ime mmụnta ebulu m ịgba m ka nnaba na-mmịata obodo eze daalụ ndị ọ ga-adịle mma ka nje zụta ọyị m onye mụ na ya na-eme nwanne Chibụzọ nwe enyi ọhụ mmịata ka isi bie nu Chibụzọ nwanne m Chukwu bụ olugo ụzọ n'ụwa ọ ga-ebelu gazi akpọba ele ga-agbalị gị ọsọ ọfọ odogwu na provision ka ị na-azụ n'ime Nsugbe College nwoke ga-achụ aja wee bute ego nwoke ga-achụ aja wee gbasi ike nwoke ga-achụ
nwoke ga-achụ aja wee bute ego nwoke ga-achụ aja nwoke ga-achụ aja wee gbasi ike onye acha na mụ nwa jụrụ n'ime mmụọ ene n'ime mmụọ dọrọ banye onye acha na mụ nwa jụrụ nwa jụ otu ten ezi oyi m dalụ onye acha na mụ nwa jụ n'ime mmụọ dọrọ banye odogwu lụrụ restọrantị ọlụlụ restọrantị ọlụlụ ya nwee debela anyị ebe anyị na-eje ezu ike n'ime mmụọ dọrọ ka ọ dịzi ọ dị n'isi ilo onye acha na mụ nwa jụ achọ na mụ mmeze nwa jụ otu ten ụmụnne m gwa bụ n'azụ m dị alọ wee malụ ndị oyi m bụ n'azụ m dị alọ ọlịadogo kobo nọ n'ihu ime mmụ dọrọ banye ime mmụ ala ọzọ kobo bịalio na mmanwụ na-akpọ gị kobo ekene na kobo nwanne m mụdọji bụlaki ime mmụ ala ọzọ kobo nọ n'ihu mụdọji bụlaki bịa kene n'ebe nọ kọmacha banki ọfụ Sri Lanka ebe na-alụla anyị kọmacha banki bịa kobo nọ n'ihu ọkwa gị na-atụrụ na-eme nwanne o mesiri jebe Kenya ebe o jele ka ọ chụla aka ya kobo nọ n'ihu mmanwụ na-akpọ gị bịa olio kobo nwanne m ọ sị ka nkene lọlọ ya ya bụ Chinaza kobo nọ eletrik ụmụ nwanyị mmalụ obi dị ya ọ dịzịa ka oji ọgwụ anụ ogole mmalụ obi dị ya Chinaza kobo bịalio n'Oliadogwu kobo nọ Commercial Bank of Sri Lanka Nwodoji Black n'ime mmụ ala ọzọ nekene na ezi oyi ka ajọ nwanne ezi oyi ka ajọ nwanne ọga Titus bịalio na mmanwụ na-akpọ gị Titus bịa gị bụ Honest B ọkwa gị na Twista nwa mama na-eme nwanne ezi oyi m koleji gị na lebili onye ụmịata obodo eze gị bụ ọga Titus Honest B bịa lekene ni Chukwu ebuke neni Chukwu ebuke godi ụdọgwụ n'ime mmụọ agwụ ime mmụọ agwụ ime mmụọ dọra banye Chukwu ebuke bịalị na Chisom na-akpọ gị mama bụ Chisom abụ dị lọ nwa okwu ya mmanwụ ọrụ maka nsi bi ụwa m obele nwa nke na-eti egwu na nna m alịlị egbu ụmụ Chukwu ebuke godi ụdọgwụ Asoted odogwu na Lagos steeti nwanne na-achụkwa aja ka e nwee ya ọchụkwa ahịhịa Chukwu obi n'igwe bịa biko gbata ọsọ ka enyelụ m aka gbata ọsọ ka ịnụlụ onu m nwoke ga-achụ aja nya bụ ife mbịalụ ka nkọwalụ ụmụ Igbo n'olu ụmụ na mmanwụ ụmụ Igbo egwu aka ndị echila ọnụ m ịnụlụ ya ngwa chitiachite ka anyị nwoke ga-achụ aja wee bute ego nwoke ga-achụ aja wee gbasi ike